ezigbo eto onwe na ogo obi na front akwụkwọ ụgwọ o mechiri wedding mụ na ejuke ebere agụ echefedu man aka atọ bụgasị egbe ekete gburugburu kwa isi ka nkwa obodo mara akwa okwụsị ogwe ha ewere onye gbara họrọ dị mkpa ajọ ọhịa ekete gburugburu kwa isi ka nkwa ọ daa n'okwere ike ọ chụpụrụ bichie ọbada giringidingi onye gara nwabeghị ụchakịrị gbuo mgbụ ọzọ kpadụ mma ije ekete gburugburu nwe nwere arị ụgọ oge anwụ na-akpọ nsị ọ daghịgo ogbuo amacha amacha oge gume nke igwe dịka dịkpa n'agha ogote oburu eze ọnụ so n'onwe ya mmụọ chiri ọzọ ekwu amaoji ukwu na-eri n'ime ama na-ebu igwe ma enwe na-arị ụgọ ọ chụpụrụ bichie egbe ahụ onye bianụ agụnwa digbo ise ekwe mmụọ chiri m ọzọ ochie anwụrụ ugo mmụọ na-eme ihe siri ike ọdụ mfe aga isi ekwu n'ego onye ọhụụ pratikwa nkwa ihe nji ka nne guma mparo gabasị nna m kwakwasa gabasị onye hụrụ azụ igwe igbo nsika na enu eze ọnụ soro obi aṅụrụ unu dị ọdụ a n'okporo ike aga ise pụtara ekwu amaoji ndị mmụọ ekete gburugburu ezigbo atọ ogbe akwa ịghara m ịgha azụ ọba adụ mma ije abụ uru agha ahịa oji ana na nke onye ube a tụrụ na mkpu ogbe akwa ịghara m ịgha nna m Sanjay, wani mamman, wani wada, wada na ebo onye. Sanjay, atuku dan na mo dede. Yo, mama bakari na ya, yo. Atuku kwa mebi no dan na mo dede. Yo, mama bakari na ya, yo. Mambu jala na jawe ya nisi. Yo, mama bakari na ya. Yo, mama bakari na ya, yo.